go. I got it.
Dike. Mamano. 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 Maman, yeah. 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 Ah, Tabby, called you as I will. I back early. Mwa esagwa mwa akwara ya ni wo de ba eke welu na adado we ba ya le abi le ku ba adi anya e fa le ku bu ana so adi so a wonde bunde chidere bunde burubo mwa ugwa fa mwa moba I am like this. It's a good now. It's a good work, Mamma. Yeah, Mamma. Yeah, because I didn't make it. Maman, yeah, maman, yeah, maman, yeah. Esa kuna kura, maman, yeah, maman, yeah, maman, yeah, maman, yeah. Esa kuna kura, maman, yeah, maman, yeah, maman, yeah. Chere burego. My brother. No. Not the way. I got it. I got it. I got
Yeah, God. I got it. Is it good? Hello, do big and me mata sa. Obi do ma go ri yu yan ne. Hello bila. Do sanda kwa na me never no batika. Ya na beta wo, ya na boy ko do haro. Are you having fun? I'm having fun. Like yeah, first time in a Ikeji. Yeah, very well. There was that. How's Bonko? There was it. So what am I saying? Yeah, we're doing well. I hope you're doing good. Yes, there was that. Now you go. There was that. That will be the night and never know what's time. Oh, yeah, but the boy, I can't remember.
na ha agakwa ọfụma ọ na-aga n'ike ndị ji arụ ọ na-aga ndewo maazị ndakwana onye nọ na nkọ gị ha ndị nwere ike ime introduce to us onye nọ na nkọ bụ eze akwụ His Royal Highness Maazị Frankfurt onye nke sotekwara na ya onye nọgide n'aka ọ bụ eze Igbo Mbisi His Royal Highness Maazị Okoro ndewo sir we appreciate it Arianzo ndewo maazị as a whole yeah ndewo maazị thank you.
ready to come. Nice. You guys see that? I got it. Actually, no jarring out. Anuncio record. But I don't know, never know what it does. I know what you get. I bet that's a big word. I'm a woman. I can. So that one I guess after Weber. I don't know 7 years. I won't make a minus maybe behind me. Don't make one day on our product. They may have the market. I spoke at the one. No. Ekpo na ma bia. Wona wona orphanage kire. Okay. Mommy maramma. We ki got by 5 minutes to 5. But I won't get a call here. I
Ndio mama. Mazi ndio. Ngwakonu kwa ya go bidi na ha mbere ba ta ne. No be garden more because I in the na I'm the home branch president of Masquerade. So na ha more observe. I guys are na Ikeji na guys are Ikeji. Na kwa na for one day to go out for and the Ikeji proper na do ko ma na put up na yo kwa chi na we da para nya ga. Nye me last year me to that the man in Ikeji. I'm an oshawa so friend na ka pa no no ga nya nya. Ndio wasa. Yes. Yeah, ndio dadi. Nikuta megara ada lara ke lama senju bago bande de ada lara ke lama ada kala gali ina ye mesi ye mesi ke jawa ye madre ke lama O bari ku mata achina ke no biya yamma kana Ikeji yana kan koma God. ka karo okibo bere ekabu nana mmadụ niile agbakọọla na mata ya na ọ madịrị eze anyị na mma eze agwụ na mma eze agwụ ọkwara agwa kparịa n'ogo udo dị mmiri anaghị edo ọ dịkwara m ụwa wee maji udo na mma ndị na-eso ụzọ na Jizọs O di stop gotela m dan kpatara ya. That's why we didn't finish. Ekpo. No, they match me again. I'll let you learn from. I got Jara saying again, Messi Wolf.
Okay, my name is Honorable Ekpo. I'm the councillor of Arochukwu 2 and the majority leader of Arochukwu Council. And today is an Ekpo. I'm also from Obingita, and Obingita always come for Ekpo every Ikeji. To me, this is just the beginning of Ikeji. We still have our fossil, we still have a Ekpo, but we are still very happy that we are promoting our culture and tradition in Arochukwu, and we continue to do that. Thank you very much. You're welcome. Yeah, my name is Andy Isaac, popularly known as Commander in Obingita. Their chief security once a while, you know. As you can see it now, this is tradition, and we are doing our traditional rite. No harm, no loss, everything is gaining. Yeah. This is Obingita Ikeji, and this is where we belong. So what are we doing here today precisely? Okay, today we are doing our masquerade because our New Year festival is at hand. Yeah. You can see the crowd, you can see whatever, people coming from far and wide based on who we are. We are the ancient kingdom, the last kingdom being known. Hey! Watch, you know the Ekpo now.
Mazindewo. Mazimere ki bota hin hene mene ba no bachitasa. Da we call aro. Yes, da para go bi digita. Obi di moto ihe mba mafo. Da pa iwe. Mafo ihe na weto. Ba ya ha ga gwa ono de gina obodo anu bachitasa. Mazi nwa nkwoje map aniga. Omo weze ndebo. Ndewo sa. Ande rimu Ikeji anyị. Ola mbia bo ni gbe Ikeji bi fa ya nọta waru. God. Rimu Ikeji. Ndewo man. Obi di moto ku ni ya na. Yes, ndewo. Ebe ọbụna ụmụ arụ dị ihe ọma ka oge na-afụ. Ebe ọbụna nwa arụ metụrụ aka ihe ọma na-afụ ihe ọma. Ọ ma dịrị onye ukwu mma dịrị onye nta mma. Ikwere eze arụ anyị na mma. Ndewo sir.
confusion now on make sense. Okay, qua. Get it on the
Ekpo uta kanto ginu. Kori akanto. Ekpo barani nita. Boy, man, 10,000 ngenye gi 5. Wait for again. Say make 50,000. Oh, wait for again. Meten ngenye gi 5. Eba maye. Oga kwizia eh. There's a picture. Ah God. Ah God. Anybody do a Colombian? Ma put that. Ma go down. Ah God. Yes. Oh yeah.
Ekpo anyị dị agha.